agadi ekwenka Potifa agadi ekwenka Madam agadi ekwenka Potifa agadi ekwenka Raponu Joseph agadi ekwenka zurike Agadi ekwenka make up agadi ekwenka make up agadi ekwenka Raponu Joseph agadi ekwenka zurike Wagi yana melowa neme begembo akwụkwọ nsọ mere ka anyị mara agadi ekwenka obi dokwere na akwụkwọ nsọ mgbe m na-anụ Ijipt eche m na ọ dị n'eluigwe mgbe m nwatakịrị betu ugbu a ama m ihe niile ahụ n'elu ụwa unu ahụla na Joseph nwa Jekọb Joseph nwa Jekọb nwa Israel ụmụnne ya rere ya reganụ ya ụmụnne ya ere ya rega ya n'Ijipt n'ala Ijipt lei onye Chukwu nyere ya ọ bụ ihe ọhụụ lei onyinye Chukwu nyere ya ọ bụ ịkọwa ọhụụ lei ịrọ nrọ Joseph akọwa ya nwunye Pọtifa nwu Joseph nwụkwanya Raponu Joseph agadi ekwenka zuru ike Potifa agadi ekwenka Potifa agadi ekwenka Madam agadi ekwenka make up agadi ekwenka Raponu Joseph agadi ekwenka zurike onyinye mmadụ na-agbara ya ụzọ o ruola mgbe a nọrọ n'ala Ijipt onwe onye ga-akọwala ire a ewekpọpụta Joseph owe kọwara nke agbara nwunye Pọtifa owe na-achụgharị nwaokoro mmadụ ka ọ napụ ya onyinye Chineke nyere ya site n'itegharị pịọm ebe ọbụla Joseph gara ya efe ya Madam agadi ekwenka Pọtifa agadi ekwenka Pọtifa Madam agadi ekwenka make up agadi ekwenka Raponu Joseph agadi ekwenka zurike o mechara tiwe mkpu na Joseph chọrọ irepụ ya nụ mana ọ bụ ya bụ onye chọrọ irepụ nwokorobịa mpụ na arụrụ ala ọ bụghị taa ka o bidoro Pọtifa tie Joseph nwa m ọ bụ ihe ị chọrọ ime ị chọrọ iri nwunye m oriri Joseph ebe aka m ụdọchanụ achọghị m iri ihe oriri ọ bụ ya chọrọ ijigide meli ihe Jehova nke bi n'igwe onye nyere m onyinye Joseph tie mkpu n'okolu ha wee Pọtifa agadi ekwenka Pọtifa Raponu Joseph agadi ekwenka zuru ike Madam agadi ekwenka Pọtifa agadi ekwenka Pọtifa agadi ekwenka Pọtifa agadi ekwenka Raponu Joseph agadi ekwenka zuru ike mara Chineke Joseph mere ọnwụnwa niile mana ewere ndị a n'elu ụwa taa ụfọdụ ụmụ nwaanyị ihe ndị nwunye big man anaghị ekpe driver zuru ike
ekwe nka zuru ike. Ihe na-eme n'ụwa ọ na-eji ife anyị anya. Ị ga-ahụ nwunye big man ọpọnụ na di ya bụ big man eleghị ya chụwa one boy nke na-eme nụ dry cleaner o agadi ekwe nka chikirichi ịnwa nwa akpọ ya madam ịchọrọ lokwu auntie good morning ya ekwe ịnwa nwa akpọ ya mama Nkiru ịchọrọ lokwu mama Nkiru ewekwala iwe ọwụ gị nwa inye ya akwa mara ọ naghị adị ya mma inye ya long skirt ịchọrọ ọla ya okwu ihe ọ na-achọ iyi n'ịbụ mini skirt maọbụ trouser maọbụ something mini skirt adịghị ya mma agadi ekwe nka nwanyị a agadi ekwe nka nwanyị a agadi ekwe nka rapụ mụ bọs ụmụ bọsị agadi ekwe nka zuru ike madam agadi ekwe nka Pọtịfa agadi ekwe nka mini skirt agadi ekwe nka trouser agadi ekwe nka apụ n'ụmụ bọsị agadi ekwe nka zuru ike agadi ekwe nka paketi agadi ekwe nka lipstick agadi ekwe nka chai rapụ ụmụ boys apụ n'ụmụ bọsị agadi ekwe nka zuru ike agadi ekwe nka mini skirt agadi ekwe nka lipstick agadi ekwe nka chai apụ n'ụmụ bọsị agadi ekwe nka zuru ike Chineke nna wuru ihe ndị a ka ọ na-ahụ ya na-ewute ya nwaanyị ga-arapụ di ya ya bụrụ nwa okorobịa ka ọ ga na-atụgharị o wutere m na ofu nwaanyị gara retiara nwambọ ya ụlọ obi na ba ya gara retiara ụlọ n'Owerri every weekend ya ga ya sabisie ya hapụ di ya na Aba gbala Owerri si na ya na-ala weekend ya wụrụ ka ọ gaa ka sabisie ya a na-asabisi gị iwu injin generator ihe Chineke ga-ekpe n'ụwa erika agadi ekwe nka siketi agadi ekwe nka mini skirt agadi ekwe nka trouser agadi ekwe nka chai rapụ n'ụmụ bọsị agadi ekwe nka zuru ike agadi ekwe nka siketi agadi ekwe nka papa leyi agadi ekwe nka papa leyi agadi ekwe nka rapụ n'ụmụ gesi agadi ekwe nka zuru ike ọ bụghị naanị ụmụ nwanyị ụfọdụ ndị papa nwoke nọ ihe na-aga na girls schools niile ụmụntakịrị ndị under 13 under 14 under 15 eburu ha na moto ya eche na ọ bụ nwa ha nwanyị emeghị na ha na-ebu ha aga eri ihe oriri agadi ekwe nka papa leyi agadi ekwe nka papa leyi agadi ekwe nka rapụ n'ụmụ gesi agadi ekwe nka zuru ike agadi ekwe nka papa leyi agadi ekwe nka papa leyi agadi ekwe nka old school agadi ekwe nka apụ n'ụmụ gesi agadi ekwe nka zuru ike ọ bụrụ onye mkpọrọ ahụ mba madam agadi ekwe nka Pọtịfa agadi ekwe nka